Ndewo ndị ọma na-ege m ntị. Ana m anabatakwa gị ọzọ n'ihe ọgụgụ nke Soro Mepe Akwukwo Nso n'ụbọchị taa. Mana tupu anyị aga n'iru, achọrọ m ka anyị hụdata isi anyị ka anyị kpere Chineke. Chineke onye pụrụ ime ihe niile, anyị na-ekele gị, na-atụpụrụ gị, anyị na-enye gị ekele ka isi mere ka ndụ fọdụrụ anyị n'ụbọchị taa. Anyị si ekele niile dịrị gị n'aha Jizọs. Ọbụladị dịka anyị na-achọ ile anya n'ihe edere n'ime akwụkwọ nsọ, anyị chọrọ ka inye anyị ezi nghọta zuru oke n'aha Jizọs. Amen. Eji m aka n'iso kpee ekpere. Achọrọ m ka anyị leba anya n'ihe edere n'ime akwụkwọ nsọ, akwụkwọ Abụọma isi 24 malite na amaokwu nke mbụ ruo n'ebe ọ kwụsịrị. Ọ si otu a: Jehova nwụwa n'uju ya, elu ụwa dum mmadụ bi na ndị bi n'ime ya, n'ihi na ya onwe ya atọwọ ntọala ya n'elu oke osimiri niile, mekwa ka o guzosi ike n'elu osimiri niile. Onye ga-arịgo n'ugwu Jehova? Onye ga-eguzosikwa ike n'ebe nsọ ya? Onye nwere ọbụ aka abụọ na-emeghị ihe ọjọọ na obi dị ọcha, onye na-ebulighị mkpụrụ obi ya nye ihe efu, ọ ṅụghịkwa ihe aghụghọ, ọ ga-anata ngọzi n'aka Jehova, n'ezi omume n'aka Chineke nke nzọpụta ya. Nke a bụ ọgbọ nke ndị na-achọ ya, bụ ndị na-achọsi iru gị ike, Chineke nke Jekọb. Ọnụ ụzọ ámá, bulienụ isi unu elu, ka ebulikwa unu elu, ọnụ ụzọ ebighị ebi, eze ebube ga-abatakwa. Onye bụkwa eze ebube a? Ọ bụ Jehova nke bụ dimkpa na dike, ọ bụ Jehova nke bụ dike n'agha. Ọnụ ụzọ ámá, bulienụ isi unu elu, bulikwanụ ha elu, ọnụ ụzọ ebighị ebi, eze ebube ga-abatakwa. Onye ka ọ bụ eze ebube a? Ọ bụ Jehova nke usu niile nke ndị agha, ya onwe ya bụ eze ebube a. Eji m aka n'ihe ọgụgụ a gọziri gị. O nwere ihe m chọrọ ịrụtụ aka. Ọ bụrụ na ile anya n'ihe n'akwụkwọ nke anyị gụrụ, ọ sị na onye ga-arịgo n'ugwu Jehova, onye ga-eguzosi ike n'ebe nsọ ya, ọ bụ onye nwere obi dị ọcha. Ya mere, ọ bụrụ na o nwere ihe na-achọ ka Chineke mere gị, maọbụ na ị na-achọ iru Chineke na-achọsi ya ike, mana ọ dịghị ka ị nara achọta ya ka isi wee na-achọ ya, achọrọ m ka ileba ya n'ebe mkpụrụ obi gị nọ. O nwere ụfọdụ ihe ndị anyị na-eme ka Chineke nọ anyị n'ebe tere aka, n'ebe dị anya. Ụfọdụ ihe ndị ahụ bụ otu mkpụrụ obi anyị si dị. Ọ bụrụ na o nwere ihe ịma na o nwere ihe ndị nọ gị n'ime obi, dịka obi ọjọọ, ị na-enwe obi ọjọọ n'ebe mmadụ ibe gị nọ, obi gị adịghị sara sara. Ụfọdụ n'ime ihe ndị ahụ nwere ike ime ka ị hapụ ịchọta Chineke. Dịka ị nụrụ okwu a n'ụbọchị taa, achọrọ m ka ileba anya. Ọ bụrụ na mkpụrụ obi gị adịghị ka o kwesịrị ịchọ, maka na o nwere ebe ọzọ anyị gụrụ, ọ sị na nke a bụ ọgbọ nke ndị na-achọ ya, nke a bụ ọgbọ nke ndị na-achọ ya. Ọ bụrụ na anyị ga-achọta Chineke dịka ọ si chọọ ka anyị chọta ya, o nwere ka o si chọọ ka mkpụrụ obi anyị wee dị. Dịka ị ga-ebido leba anya n'ebe mkpụrụ obi gị dị n'ụbọchị taa, ka Chineke nụrụ ekpere gị ma gọzikwa gị n'aha Jizọs. Biko echefukwala ịsọbskraịbụ, kọmentị ya, share ya, like ya, kpọọ ndị agbata obi gị niile dị iche iche, ndị enyi gị, ndị ikwu n'ibe gị, ka ha soro gị na-ekiri ihe ọgụgụ anyị. Ka Chineke gọzie gị ma nọnyekwara gị dịka ị na-eme otu a n'aha Jizọs. Amen.